Nzalaza na-ewepụ gị ya. Gafee na. Iche. Chimo. Jesus. Ọ gịnịkwa? Ya bụ okete dibịa. Oyibo ọ ga-emere ya. Bye, ma bye. Mo le rí. Ay, ma bata. Yo ma ki ko. Thế mày không? Ihe ezidokwara mmadụ. Nna nke a sigarị nke ha. Nke a even before World War. Okay, the kitchen in the kubi here. I'm going to actually compound. Can we go here, Maggie? Can Maggie? Ọ na-ekpuru ka ọ na-aya na. Ai, ọkawakwara. Ije tego nke. Na moya. Keo. Zibiga. Azibike. Sa? Zibiga chuku. Keo na moya. Dogoyaro. Keo na bịa nna. Ọ dogoyaro ga mana o kwesịrị ịnwe aha Igbo. Dogoyaro bụ Yoruba. O kwesịrị ịnwe aha Igbo a na-akpọ ya. Nke na-akpọ nke ata. Nke abụla ata nke anyị ata na-adị iche. Nke abụla ata. N'oge nke ọ. Ịghọtago? When you go to Rome, Nna ihe ma gị n'ụkwụ. Ọ na-agbakwa ọbara. Were ọlọrọ ọhụrụ. Ndo. Ka a na-akpọ na afụ ụfụ. Onye dị ya n'onwoke ka ọ. Aha afụ ụfụ maazị. Ọ bụrụ na ị na-eche n'obi gị kee akwụkwọ o ji enye onwe ya ọgwụgwọ a na-enye ebe a. Ihe a ka a na-akpọ ọlọrọ ọhụrụ. Ndị bụ na-akpọ ya gịnị? Ya na-akpọ akwụkwọ ụgbọelu. Akwụkwọ ụgbọelu. Ndị be anyị na-akpọ ya ọlọrọ ọhụrụ. Amakwa m nke a bụ olu ndị iti. Ọ bụrụ na ebi iti kpawazikwa ya nke ahụ. Ọ gịnịkwa? So, maazị. Lekwu. So, how can I do something? Jesus, ewo, obenigwe. Biko akwa na nse ebe a, nda ya bụ latrin egwuregwu. Hey, nakwa gidigidi nsu nka. Ada place. Ime ike iji mmiri ebe nwunye dị. Mata mmiri na compound ndị ọzọ. Oh, ya bụ na ihe Ibu ọnụ. Anyị ga-ezu ha na-akọ na ọ bụ ike ike. No, na-ekwu maka osisi ahụ. Gị onwe gị ịnwago. Oche. Mana amara m ihe dị ike nke ebe a. Na ọ dị open, ịdọ ya ka ọ ya adọpụ.
Mana ọ dị sọ ofu onye nwe ya. Onye nwe ji aka ya arụ. Oke onye nwe ya akpọ ekwuzi onye ahụ ụgwọ abịa. Ihe na-abụ onwe ihe a na-akpọ osisi a na-alata mbelembe. Ka ihe a ndị be anyị na-akpọ ihe anụnwa. Anyị na-akpọ ya kekwana ihe nji afa mkpụrụ osisi. Ọ na-atọkwa ezigbo ụtọ. Ewu a na-abụ mkpi na-abara ọha. Nke a bụ mkpi. Mkpi ka na-akpịa. Nke a na-akwa ihe, nke akwa ihe onu bụ speshi ndị Yoruba. Okay. Ihe nke ọzọ nwere ọkwa n'onu. Nke a nke ndị be anyị. Nke ndị be anyị. Ghọtara na. So ewu akpọrọ n'ije bata from Yoruba na-akwa ihe onu a. With time, nwa obere oge mma nkọtara unu ihe gbasara ewu a niile. N'Igbo ka anyị. N'Igbo ka anyị. Elu si a na-akpọ ogirisi. Nke a bụ ndị be anyị na-akpọkwa nke ogirisi. Na-akpọ ogirisi. Ọ bụ ọbịa na-anọ une nracha. Nke a bụ une nracha. Nekwe ọsa. Ọ bụ eziokwu. So, ama mba n'ime ebe a, emechaa arụcha ọrụ. Ha ga-asụchakwu ma saịdị ahụ. Anyị na-akwa ndị mmadụ ebe a niile. Siduzie ebe a niile. Nke a bụ ukwu ọtọsị ahụ na-ekwu. Na-achọkwa ịnapụ ụmụaka nri n'ọnụ. Ya rụkwa ebe a ga na-abịa emewa n'otu. Mana ebe a dị fence. Ọ ndị bi n'azụ nke ọzọ. Ebe a na-esepụta n'izu. Ọ bụ na-arụ ọrụ ebe a na ọ dị mma. Ewu eburu ụzọ takasịrị ebe a ka ọ dị fri. Arụzie ya afọ m na-achọ ọkụ dị onye ga gịnị ga-ewu mba ọ bụrụ nsị. Ka eji mee gịnị? Isi karịkwa. Biko pụtaba. Edozi ebe a na amana mmadụ apụtara gị na stop all this thing. Gbakwuo landlord ọgwa ha. Ọ nsọkwa ụmụazị ahụ na nke na-agba vidio na ugiri ịma ihe ji ya eme ya amakwa ya bụ ọgbọnọ igbu ya mkpụrụ ya dị n'ime. Ọgbọnọ bụ ihe dị n'ime. Igbu ya kịta imecha ya onye mere o ji agara ụdọ ọnụ ọ na-aga. Ya bụ datin na-eme mmadụ apụ. Na ike agwụgwọkwa m ọwụ ma ihe a ga n'ije. Ya abịa udo oge ahụ ya na-abịa. Ọ na-abịa anakọta ite ihe asịsị oke ọkụ ya onye ọteta na agbamakwụkwọ Katọlik dị ahụ. Dị nso. Mgbe ụlọ onwe nke nwere signboard. Ọ na-abụ saịdị nke a ka mma nwere signboard. Emesi fon ya abụọ. Ọ ka ọ bụ ọnụ
Kwa nwayọ nwanna. Nwa nke a amaka. Ebe a na-eme ihe nọ. A nọkwa ebe a shoot o pre-wedding. Bezano, bụ kọmpanị nke ọzọ bụ ma zụtara abalị ya kụpụ ya na edozi. Na gị nke ị na-aṅụ. Onwe ihe dị n'ime ihe anyị na-aṅụ. Ka mfụ. Gosigodi m. Anyị blọk dị na ya. Ya ogologo ndị chọkwara ịgakwa na-arịkwa anya mgbe ya fitikọ. Eme nọ insist nọ then na nọ ndị mmadụ ọmịtụ mbụ. Aka nyere m. Ndị mmepekwara ndị ọzọ. Amasị na ọ na-akọ na nke m. So, I na-asị gị daalụ. Thank you, sir. Thank you very much. Anyị dị ka anyị na-enwe ụka anyị bisa dị ka ọzọ. Anglican outside the college. Okay. I have to go see you and also. Okay. Thank you, sir. Thank you. Not in one. All right. So what? Now I give me caressing. It's what up. Welcome now. That's the guy who go to Quara. Oh yeah, we're the businessman. Oh yeah, and then I have. Okay. Now they know the businessman. It's an Ejike here because he made transfer. Okay, so that was wow. Okay, church keys. Okay, what can they do? Wow. Big man. And I can see your job. I just know you can say about transfer because mom making a better receive transfer. It's all right. I be a check here, but hello. Get last day to your answer. You will King of prayers. 1, 2, 3, 4, 5. Case. No, only one can add the one band now. Why is it I can not work in those zero na you na dey with 4 as in side down where you there ba eba no aka ihe di ana kisa ati e ma kuzi ihe bụ ncho abụna ha ma ho kisa ati kan na kwani onwe seed ko na ekwu mkpụrụ ya seed ezu ha na ezu ka nna agwa gị na ọ ya adịrịrị aya enwe na ebe a nwe ịnọ oge ezu ha na n'ime ya he na before ebido zuba nke anụ akịta ezuru ezu onwezigba ihe na-aghọta ezuru ezu ya kwesịrị ịdị fọ ọ ya bụ ofu onye nọrọ ebe ofu onye anọrọ sa nkọnkọ nke anụ nke ego na-agaghị ịma na ọ bụrụ na a na-atụ ya ga-emekwa ị na-atụzi onwekwa nke zuru ịnọ ịma na imere gị echirizie nke ahụ anụkwa m biko na ebe a ya adịkwa egwu ka anụ nwa na-ele dịbi ya ọ ka na-afụ gị ụfụ pụta moto gị nke inye m ka ihe na-afịa gị arụ ka ahụ ka benz kezi ka isi oke ime ya ọ na-anụ nwa dị kechie elili ya ekechi ike as n'ime ya ọ na-adị eriri adọzie the tire like this ase lee n'ihe na ịchọ ịtọ ọ na-akịta eme ịfụ na ọ na-atọ nna ọ bụghị amamihe na na-ekwu ụgbọ gbalakwa ewo buutu oke ije egote clean hapụ na buutu ị na-ewepụrụ m buutu ngwaahịa ị na-ewepụziri m buutu mana ejide ee mgbe ụfọdụ ị nwere ike ịnọrọ mba ọzọ na-eche na-ajụ ma ọ bụ ịmago anya ihe etu ime obodo na-adị a na-eme gị wetuo ahụ maazị wetuo ahụ
ana m agwa ndị ị na-ene anya na-ajụ onwe gị kedu ihe ama dị ka ya ebe ahụ anyị na-adịbe a na-egwu egwu ọnwa na-agụ kpakpangoro n'ezie n'anya ka ịfụ ka ama dị ị nọrọ ebe a emechapụ arụ inwe udo nke obi ime ụzọ aba ifuru ka ezi dị ifuru ka ukwu nkwụ si wee dị ifu ukwu akụ oyibo ị na-anya ifu ukwu ugiri ka a na-akpọ ugiri n'ugiri a ka esi enwepụta ọgbọnọ anyị ji esi ofe ọgbọnọ ịnepụ anya ifu ebe a kọgasịrị mgbọrọndị ede na ihe ndị ọzọ taa bụ gị nwa bụ onye nọ mba ịnọ na-ebi ndụ chetakwa na o nwere ebe dị ka ebe a nke a ka ndị oyibo na-akpọ nature ngwa gị ka arụsi wee ju m oyi ebe a nọ ugbu a ya asị na mkpọta adịghị ya ma ọlị ịnọrọ nekwa ọsa ọ gbafere na ifo ka ama dị ifo ka iro dị bụrụ sọ mma nekwa nkwụ n'elu nkwụ gị onwe gị kee mgbe ịfụrụ ụdịka ebe a ikpeazụ kee mgbe iji anya gị gbara anya gị krismas nwere ihe ị na-afụ binyere m aka na comment section gwa m o nwere ihe ị na-afụ o nwere ndụmọdụ ị na-enye onwe gị nkịta ewu chimonne how are you? What did I have also? Obu ihe na obu ihe na ego ni okay, that wasn't a good I said good. I don't know even know what God made Jack. I can't go to no. If it has a yamia, I'm a motazi now. if it has a yamia, I know. you should be good as a yamia. I'm going to guide you. On me, man. Ndio kaanza ya kwa roku. Because all on the no, it's ya. Ihe abụ kwa ọkọ ihe dọgburu. Okay, buru. Ihe abụ ọkọ ihe dọgburu n'enu enu. Kebe dị ọkụ na kwana. Ya bụ ihe ọkụkọ ndị amata ebe bụ. Ihe abụ ọkọ ihe dọgburu na okwu ya ebe a. M na-agba mgbe m bere ebe a ihe adịrị ebe. Nwa na-agwa gị na ihe dọgburu ọka nọrọ ebe a rie. Na-akọwara gị ihe n'okwu ya n'okwu ọkọ onye gbuo ọkọ tụfuo okwe ya ba egwu ọchefu na ọ struggle na ụtazi ebe enyi ọ pụtara na ifuru akị a nke a bụ akị oyibo ọ gịnịkwa Ihe ọzọ nke a bụ ahụhụ akị egoro m ihe akpa ego na ọkara
Indomie akpa ego na ọkara. Ike ịtọ n'ọkara. Akwa gị kwa? Oge kịrịkịrị star. Ee. Na ahụ jukwara ahụ ego taa ahụ azụ na nwekwa. Ngawazi a na-ewepụghị ya. Gafee na. Iche. Chimo. Jesus. Ọ gịnị kwa? Ya bụ. Oke ete dibịa. Oyi ma oyi ma ọ ga-eme ya.